Ụmụnne m ekenekwe m unu. Anyị abịago na agba nke ịbụọ nke anyị kpọrọ episode 2 na ife nkiri dị iche iche dị na IGBO Ukwu Museum dị na Anambra State. Nke bụ eziokwu bụ na ife mmụta dị iche iche na ife nkiri dị iche iche dịkwana na ya bụ museum. Ya bụ, if you find this very video interesting, make sure na you share this very video. We must promote our culture. We must promote our heritage. Anyị ga-promote rere ife dị iche iche dị na ana anyị. Ya bụ, support this very project by sharing this very video. Maka na ife nkiri na ife mmụta dị iche iche anyị ga-ewetara unu ka na-abịa n'iru. Si unu Igbo bụ Igbo, ya gazienụ. Unu echezọkwa na share this very video. Daalụnụ. Then nke a dị ebe a bụ ihe akpọrọ ya bụ save nya. Ihe a ji save ife. Like iji chekwa ife. Mana kita anụnwa anyị nọ ebe a kita enwego ihe dịka box Ghana must go ya nọchizila anya. Ihe flat go 180 years ebe a. Ọ dịgo 180 years. Yes, ewetara ya. Then nke a bụ ụkpa ha ji ebu ife na gịnị n'ugbo. Ihe dịka ede na akpụ na ndị otie. Ebe anyị nọ kita session a bụ ụmụ akwụkwọ me gịnị mụrụ ya butela anyị. Then nke a bụ gịnị ngịga eji save ife n'ọkụ ka o wee ghara imebi. Then nke a bụ flower vase ị na-anya ebe ifia. Nke a bụ to cover eji ekpuchi ihe dịka ha si wee kọwa. Then nke a bụ nyọ ha ji wee na-ayọ garị. Nke a bụ okpu ata. Then nke a bụ gịnị nketa. Nke a bụ ụyọ ife a dị ebe a eji akụ egwu. Then nke a bụ gịnị ihe akpụrụ akpụ ha ji paper match wee kpụọ ya. Ị na-anya ifu ihe dị iche iche mkpụrụ osisi dị iche iche ha mechara ebe ahụ. Pọpọ dị ya, kachu dị ya. Ube oyibo, nke a bụ ube oyibo. Then nke a bụkwa nkịta. Nke a bụ ya akupe akpara akpa. Then nke a bụ akupe ndị igwe. Ebe anụnwa session a bụ gịnị? Painting work ka akpọrọ ya. Ya bụ ihe dị iche iche. Esekwala ọkwa ụmụ akwụkwọ esekwala ya. Sechasịa ya. Ị na-anya ife dị iche iche esechala ese. Ma ndị eji owu wee kpa, ma ndị eji bead, ma ndị eji aga ayọrọ wee lụgasị. Painting work ka na-akpọ ya. Nekwa anya ebe eno efu mkpọkịtị. Mmadụ seli ya. Ebute ya. Nekwa anya na-efu ndị na-agba mgba ọkwa mmadụ seli ya. Then nke a dị ebe a bụ ihe a na-akpọ ya bụ gịnị? Okonkwo from things fall apart. Ị na Okonkwo anya efu na obi adịrọ ya mma. A na-ajụsi Okonkwo kedu ife na-ewe gị? What is your problem? Okonkwo wee si na ndị ọcha bịara n'ala Igbo wee mebisi omenala ndị Igbo. Wee si na things fall apart. Ya ebelebe gburu. Yes. So nke a bụ gịnị? Mgbo. Doors, gate ndị mgbe gịnị? Mgbe ochie. Gate. Gate I see guitar wee bata anyị this one. Ọ bụrụ this door. No gate ka a na-akpọ ya mana ọ mgbo ka ọ bụ ka a na-akpọ ya n'onu Igbo. Ha si wee na-ababe ha inwe ego nke nnukwu etinye. Mgbe anyị na-aga isi etu a na-epi opi. Like o depend ka ego rura. Wee jegodo wee bịazie na nke a bụ gịnị? Table, carving table, designing table. Nke a bụkwa mirror ọkwa mmadụ rụrụ ya. With good designs. Nke a mmọnwụ session, masquerade session anyị nwere nke a. Then ịma na-abịa n'ala Igbo a na-akọwa na mmọnwụ abaghị uru sometimes. But in olden days dịka ha si wee kọwa na mmọnwụ bara uru. Like nwatakịrị na-eme isi ike na be nne na nna ya a na-asị ka akpọtara ya mmọnwụ. O nwekwanụ ka ọ ya dị na mmadụ gbara ana ma something like that bịa n'ubi be gị enweghị ife dịka ụdala dị ebe ahụ ụmụazị na-agba tọpụ ya. Then mmọnwụ bịa ebe ahụ tinye ọmụ nwatakịrị ọbụla bala ebe ahụ ma onye ọbụla bala ebe ahụ o nweta gị ini mmọnwụ. And na ọ bụkwanụ gịnị? Security. Mana na anyị nwego polisi bụ security nwekwa ụmụ security ndị ọzọ mana mmọnwụ ka na-emekwa gịnị? Exist dịka m kọwalụ gị na ihe ụfọdụ ihe dị ebe a ụfọdụ adịghị eyuzizi ụfọdụ a na-eyuzi. Then nke a bụ gịnị? Ceremonial metal staff. Ngwa ọgịrịga ka a na-akpụ ya n'onu Igbo. Gị nke ejideti na-eme? Ọ ndị igwe na-eji ọmkpọ ndị igwe. Inekwa anya na nke onye ifuru n'otu iri echam ọgwụ. Nwee ike ijide mgbe ahụ ya ama ife ọ bụ. Enwere ike ịtọọchị ya nara ofufe mebe onye ahụ. Then nke anụnwa bụ gịnị? Oji. Ndị na-eji nke a bụ gịnị? The native doctor. Then anyị nwegasị isi mmọnwụ dị iche iche. Nke ndị mgbe ochie.
Then nke a pottery section. Ite dị iche iche. Anyị nwere ite ndị mgbe ochie. Then ị na-anya na nke a bụ ite ego. Bank ndị mgbe ochie ka akpọrọ ya. Ọ ya ka ọ na-abụ papa anyị na mama ha ga-ezucha afịa mgbe ahụ. Ha ewelu mkpụrụ ego falete wunye n'ime pot a. Je gwuo a na nye maka ndị gịnị ndị oshi mgbe bank a jiburu. Mana kịta anyị enwego bank dị iche iche ebe anyị na-save si ego anyị. Nke a bụ ite mmiri. Ọ friji ndị mgbe ochie. Then nke a bụ ite ike. Dị shua pot. Dịka nkọwa nọ na about mmọnwụ. Dịka onye chọrọ ịba mmọnwụ. Because a na-aba mmọnwụ, ị ga-amalụ mmọnwụ, a na-ama mmọnwụ ama. Then mmanya ọbụla ndị chọrọ ịmalụ mmọnwụ bụ wee bịa, ha ga-agbanye n'ime pot a. Onye ọbụla tinyere poison na nke ọ ba ha na pot a neutralize the poison. Ọ ya enwezi power. Nke a bụ gịnị? Uwe ezu oke ka akpọrọ ya. Onye na-anya efu n'ụwa dị ezu oke. Ọ from one wood ka artist tụrụ ya ji wee kpọọ ya uwe ezu oke. From one wood ka o si wee tia. Ị na-anya efu ọgaranya n'ebe ahụ, ogbenye n'ebe ahụ. Ihe na-aka ọgaranya bụ nwa. Ife na-aka ogbenye bụ gịnị? Ego. This session anyị na metal technology ka na-akpọ ya. Ihe a bụ ihe ndị be anyị jizi aka anyị emepụta na-abụrụ ozi ndị ọcha na-ebutela anyị. Ị na-anya efu ite ọ na ọ ya ka anyị ji esi n'ebe ọbụla a na-eme mmemme. Ọ ite ndị be anyị ka anyị ji esi nri. Then nke a bụkwa na isi ọgụ, nke a bụ trap. Ọnya. Nke a bụ mkpọnani. Nke a bụ sword. Then nke a bụ catapult. Nke a bụ electric pumping tire. Then nke a bụ gịnị? Injin eji apacha mmanụ. Ọ ndị be anyị lụrụ ya. Anyị sụcha akwụ na injin. Anyị awụnye abịrịbụ ahụ n'ebe a. Then fry ya wee mee gịnị? Mmanụ esi n'ogolo ebe a na-eme gịnị? Na-agbastasị. Ọ ndị be anyị lụrụ ya. Then this one ebe a nọ kịta bụ ihe a na-akpọ ya archaeological section. Maka ebe anyị nọ ka eji welu mizu na dịka nkọwara ụnụ nwoke a na-akpọ Sir Timothy Chukwubunna Omeweni. Ọ maka ebe a ka o ji wee lụọ this museum. Maka ihe a na-akpọ bronze pot egwupụta n'ala Igbo Ukwu. Nekwu ya ebe a. Nekwu ya ebe a. Nke a bụ nke alụrụ alụ, ọ bụghị original. Then ọ maka ebe a ka o ji wee lụọ this museum. Ị na-anya ifu mmadụ ite a n'ebe a. Igbo Isaiah, Igbo Richard na Igbo Jonah. Ọ be mmadụ ite a ka egwupụta this bronze pot. Nwanne na-atọ ka fa bụ. Kedu ihe ha na-eme? Anọkata intentionally jebe gbubie. Ha chọrọ igwu ebe mmiri na-aba na befe a na-akpọ ome. Mana ọ wel ka ha na-akpọ ya n'oyibo. Then ebe a ka ha nọ na-egwu. Ha kpọ ndị labor na ha na-egwu ife. Adagozo ha na-notice na something dịgasị n'ime ebe ahụ. Ha na-ewepụta ha mara ife ọ bụ. Ha wee jebe ọka kpọọ onye ọcha Tosin Shaw na onye ọcha ahụ ebe a. Ọ ya bịaziri wee nenecha that ihe ahụ wee si na this thing anọgo 9th century AD after ka amụcha Christ. And ọ bụrụ only this bronze pot ka ha wepụtara. Ewepụtara ihe dị iche iche gaa na around this thing na ị ga-afụcha ya. Onweghị ihe ha gwupụtara many things dị iche iche. So ọ be mmadụ taa na-ajụzi how manage ka ha si keke ụdị ihe a si wee dị n'ime ala. Wee na-akọwa na mgbe ochie ọ na-abụ igwe obodo nwụọ na-adịghị eni adịghị asụkwu na igwe nwụọ. Nọ na a ga-arụrụ ya chemba. Ebe ahụ a ga-arụrụ ya, ga-ewere oche igwe dabara ya werezie eze ahụ na onwe eze ahụ donye n'ime ebe ahụ. Just wekọrọ ngwongwo niile tinyere ya ebe ahụ. So na ebe ahụ from there anọgo many years. Ndị a wee je birizie ebe ahụ. We noticezie na something like this dị na gịnị n'ime ebe ahụ. So all this is the bronze pot. The original ya dịrọ n'ebe a. Original ya dị na London Museum. Then many of these ones dị na gịnị na Museum Lagos, National Museum Lagos ka ọ dị. Na-anya ebe a. If all those things egwupụta n'ebe ene. Ọ ya dịcha ebe ahụ n'enu ahụ. Ife niile ahụ bụ ife egwupụta naanị. Mana enwe ihe nsi ka njọ nwanna. Mana enwe ihe nsi ka njọ kịta. Ihe a na bụ this bronze pot a kịta bụ na ana Igbo na Igbo Ukwu aka egwupụtara ya. Ndị be anọzie this the name ha gwara gị ebe. Mana ka ezikwe n'ihe the thing ji wee jebe London. Some hapụ ana Igbo nọdị Lagos, some nọdị ebe dị iche iche. Ịma na mgbe ahụ onweghị onye ma ife ịma na ndị ọcha na-aghọtebe ndị Igbo too much.
so onye ọcha amarugo ihe ọwụ wee maybe onye ha some money wee buru eme gịnị wee na ọ mgbe a na-agazi time na-agazi ma onye ọcha wee kwori ya dị agba ọsọ ọ na-abịakwa na-echukwa the thing so ịma na ọ bụrụ na asị ka adọba ya n'ala Igbo a security adịrọ even amene ka ebunati ya mana asị na ebunati ya ọ ka mma na ọ dị ebe ị ga-asị na ọ dị ebe a dan na abinatara ebe a ndị oshi abịa zuo ya ị gaghị ama where about ya so ya bụ the problem but say ememe isi n'ebe mba ya na etu a ka esi na-ekwu ụfọdụ na-asịzi bunati ụfọdụ sisi ebunatara because of gịnị security. Okay. Mana ka ihe dị tin contain ịma ihe ọ container inside or gold dị n'ime ya ka enwe ihe dị too special. Bronze. Okay. Ka eji wee kpụ ya. Okay. Ịmago na ihe ndị mmadụ na-atụ na-ebu malụkwọ mgbe ahụ 9th century AD ka ha nwa na-enye ụdị ife a dị na ya onwe ndị ka na-eme ụdịrị ihe a. Ịghọta ife na-ekwu na ịma na nkịta anyị nwegasịrị artist nwere ike ịrụ nwe ihe a na-ajụ na mgbe ahụ so onwe ndị ka nwere ike ịrụ ụdịrị ihe a. Awụ property mmadụ because ihe property igwe ka ọ bụ. Okay. Nke nnukwu masquerade nọkwa n'ebe a. Ijele ihe a na-akpọ ebe ijele ndị Anambra. Ijele anụ onwego ebe eburu ewe je so abịazi ebe a sị ka edebezie ka ụmụ akwụkwọ wee na-enegharịsị anya. Stone anụnwa si from uturu ọka igwe wee bịa. Then kekwana ihe eji eme a na-akọwa na mgbe ochie ọ na-abụ ha jee kachọ ka ha jee gbuo anụ n'ọfịa anya akụgbuo anụ ha ma afụ mma ha ga-eji wee kọtụ dị anụ all from this stone ka ha si wee nweta ifefa ji akọtụ anụ ewere ya na-egbuka isi ya like this because mma adịrọ then all from this one na ka ha ji enweta ha wee na-akwụ ose fa ji wee na-eme gịnị na-esi ya then from this now ka esi nwetakwa ha akụkọ ya ọnụ ọkụ eme gịnị ọkwacha mgbe amachi isi ajụrụ before bịazie nweta this one ka bụ for ndị na-akpụ ụzụ nke a gịnị local instrument ngwa egwu ndị be anyị ji akụ egwu mgbe ochie dịka m kọwara ụnụ ụfọdụ ihe dị na museum na malụkwa amafọ one ma akpụ ya eji ihe akụ egwu mana kịta aka jikwa ife niile akụ egwu eruo tata then except this one na ihe nọchiziri anya nke a bụ gịnị jita mana nke ihe a na-akpọ ya ụbọ akwara ọkwa nwe ndị na-akpọ ụbọ nke a wee awụ ndị agba ofe mmiri design nke a dị iche so ụmụ ihe niile a bụ instrument eji akụ egwu ịgba dị ebe ahụ ogene dị ya ọkpọkọrọ dị ya ọyọ dị ya ekpiri dị ya alụ dị ya ịgba dị ya all these things ife eji akụ egwu na-ebi ebe a nọ nke a bụ ego ndị mgbe ochie ego ndị mgbe ochie ego eyuzuru mgbe gịnị mgbe ochie ihe niile adị ebe a anyị nwere gịnị cowries ego ayọrọ ego eyuzuru mgbe ochie then nke ahụ dị ebe a marilas ego igwe ego eyuzuru mgbe ochie then nke a nwa bụ mkpụrụ ego Nigeria coins ego eyuzuru mgbe ochie nke a bụ gịnị ibiri coins ejiri nke a wee mee trade by barter then nke a bụ Biafran currency then nke a 50 kobo onwe mgbe eyuzuru nke a aka mma mgbe eyuzuru nke ahụ so enwe mgbe eriri ego Biafra na wow so Igbo bụ Igbo unu afụgonu ka o si adị nke bụ eziokwu bụ based on ife mụ nwa na onwe m fụsịrị n'ime ebe a ife nkiri dị iche iche mụ na gị na-abụ kwesịrị ịma maka ya mụ na gị na-abụ kwesịrị ịma na ọ na-eme exist na ọka dị si ebe a you will find most of them na this museum dị na Igbo Ukwu nke bụ eziokwu bụ na enwere ife anyị nwere today na-adịrọ gboo enwere ife anyị na-eme today a na-anara eme gboo kama na most of them bịara dị ife a na-akpọ modernized emeghalịsigo ụfọdụ n'ime fa ka ọ nwee ike dị izi dị more fancy wee na-agwa ụmụ Igbo bụ Igbo onye nwee opportunity nwee time to come here and see
ụmụ ife dị iche iche dị n'ala Igbo. Ya gba mbọ mee gịnị, mee ka sure na ọ bịara fụ ya. Wee na-ayọ gị, ọ bụrụ na ị find this very video interesting, ọ bụrụ na ị mụtara ife dị iche iche na ya, mee ka sure na ị share this very video. N'Igbo amaka, ife dị iche iche dị n'ala Igbo. Ụmụnne m, dịka anyị bịa na njedebe nke ihe onyonyo a nke anyị kpọrọ episode 2 bịara na njedebe, gbakwazie mbọ fụ na ị na-esonyere anyị, maka na ife dị iche iche gbasalụ omenala Igbo na culture na tradition na history anyị nwere igosi gị karịrị nne. Si unu ụmụnne m, unu echezọkwa na ịtụsa this very video. Ya gazienụ.